Ifeoma Chukwura from Anambra State. Chere ma on Sunday. On Sunday, I bịa monastery on Saturday, so on Sunday n'ụtụtụ, anyị kacha Sunday Mass. Si ka anyị gbago ugwu dị asọ ka anyị jee kpee Station of the Cross. Anyị ekpechagokwa ahụ na-apụta apụta. Ụmụ nwoke nta nta ndị Hausa ha lụ 5 and 5 5, mmadụ ịtọ ji nnekwu mma, mmadụ abụọ ji obere mma otu osisi. So anyị na ha na drag that my brother help pụọ wee zọọ ndị nke ọ ya azọnwu, mana before mụa, because mụa na-eyi glasses, before mụa na-azọzi onwe m, ha ejirigo mma sụọ m n'anya. Before mụa, before na-enezi anya, ha ejigo mma sụọ m n'anya. So mụa asụrụ m n'anya mesi m anaghị afụta ụzọ ọfụma. Ọbara ejugo m n'anya. Etizie aka duru m. At the process, my brother na-azọ m, eduzie my brother, anyị agawa on Sunday. Ebe anyị ga from that, ebe ha jidere anyị, ebe anyị ga olucha 3 hours journey. Anyị gafecha many rivers, mmiri mmiri dị iche iche ebe ha bụ anyị. Ebe a ka anyị nọ since that Sunday. A na-emezi ya every morning ọbụla, ha na-echange location every morning. Ha si ebe a, ha esi ebe, esi ebe, esi ebe a. Pasai na ife anyị eweta bụ 50 50 million each of us, 50 50 million. Anyị na-ebe akwasịkwa na even anyị sara sef na mpa ya ngwụrọ mpa anyị ka anyị bịara ịkwa ha sign up 50 million naira ka anyị eweta, if not egbu anyị. They even show us dead body. They onwe ndị di na nwunye ha ha gburu egbu sef ọfụla ha na ebe ahụ. Fa side that na ọ bụ na anyị ewetara the ego na ha ya egbu anyị, and if possible sef, anyị weta the ego na ha chi igbu anyị, na fa ya egbu anyị, na igbu mmadụ adịghị farụ farụ ka anyị na-ekwu, ka anyị na-ekwu. Ọnya sendoro gị nọmba Ha ha ejiri na-akpọ nwa gị ka gị na ha na-abịakasị anyị n'arụ. So ruzie this Ma ha morning, sendelu gị nọmba. ruzie this Ha send morning, nọmba I ndị ahụ. conclude o, ruzie this morning, I conclude o, sifa biko nọ 1.2. Asa anyị mba na ha plan ka anyị esi wee kee ego a by million by million. I say okay, still with 1.5 million naira. So I say okay. Oruzie this morning, akpọ onye nọ nso n'Enugwu, onye nọ nso butezie dị ego. Fa sa pụta na pato abi pato nọ elu ebe a, ha luo ebe afọ ha busa ego, and that now we should not call anybody, we should not call police, or we should, if we try to call police, they will kill us. Anyị sị for okay o. So at the process, mmadụ ịtọ apụgo ka anyị jee bute ego, ụfọdụ mmadụ ịbọ before ndị forest guard udi n'Enugwu bezi bịazi anyị. Eziokwu, amara m ka m esi ụlọ ime ọnụ, amara m na mma survive ihe a. No. All right, no problem. You don't survive. God don't help you. You survive. Enugu State Forest Guard. Anyị kwuga m na-akpa ka bụ na-esefe anụmanụ. Can you answer? Yes. Biko, dọkwa na azụ m, o site nwoke m na ndị a.